Oh, I bank when I got a call. Si kama kana tabifanya kwa de. Yedi kwa ngina na tocha. Ina tocha kwa. Ode masim gambia ambia kwolo wota makana ije de no batata mwe bensu na ma aboje. Hey! Akun kan na de sakwala sa. Akon. Nyambu akun kina te sare asa. Kedi kwa kise. Ashine dan. Nyambu na line suku me elie moya. Odun kan na viwe. Biko ị ga-agba na asacha. Ị ka nụrụ maka ịkwọcha aka na ibe ndị ọzọ. Ide bivi na-eri ọcha. Anogo. Biko mgbe ọzọ ga-agba mbọ menye mma. O. Asị m ka m bịa kalịtalụ maka obodo anyị na-eje tata. Ọ ga-amasị m ma ọ bụ na maka na oge adịrọzi ma ọ bụ na ibuba ndị nke etotogolo atụgo anyị natazịa anyị wee Mana akwa eze. Akwa eze. Na akwa eze. Akwa eze anya bụ akwa eze na-edina. Anyị ga-eje je na ya bụ obodo maka na obodo a dịka nsi wee nụ na udo juru n'ime. Anyị chọrọ ka anyị mara ife ba ji wee na-awachi dịka obodo. Mana ijekwe na-ebe ata na apịnakwa akwụ maka na etu isi ba ata akwụ nweke je na akwa eze takpa akwụ niile ba dere. Ya agbada anya ịghọta ebe na-egwu na ya bụ na-egwu oge ọbụla ya eje wee ka iwee kwado. Nsogbu adịrọ onye bụ igwe bụ onye izizi anyị ga-afụ. Biko jebe. Biko sacha anya cheta ọ dị mma. Jekwa ọsọ na ana m eche gị. Chinechere m ọ bara uru na nne chere onwe m. Chinechere m akwa eze anyị na-abịa. Ọmalịcha mee ngwa ngwa ka anyị pụọ ozugbo na oge adịrọ. Etela ugbo etela ose. Akwa eze bụ nke dị na kansụl ime obodo a n'Ọcha. Ebe a nke anyị na-eje mgbe ijila anya wee fụrụ biko mee ngwa ngwa n'ọsọ oge adịrọ. Imechego?
ngwa ọsịsị. Chinechere m ọba uru na nne chere m. Adị m mmụta. Ọ dị mma. Ọkụ nwa nke ị na-asacha eri oge. Ụmụ nwaanyị na nkwado. Biko ngwa. Gawa ka anyị jide. Igwe ndị ọga mkpa ABS nọ igwe anyị bụ ndị ọgamba anyị na-eje na mna lọlọ anyị na-eje na mba dị iche iche eje na maifa jiri ọkpụrụ malụ omenala dị iche iche fa na-eme etu ya bụ obodo si malite na ibe ndị nke fa jiwe na-agbachi dịka atụ olu nnukwu obodo ụmụ obodo dị iche iche anyị gara mana tata anyị si na aga ọkpada anyị nkọ anyị wesi na aga akpọkwụ na akwa eze iji ọmalụ ife niile ndị omenala jiwe na-agbachi obodo ndị ọga mba ABS nọnụ na-akwa eze dịka o si dị kịta onye nọ n'akụkụ bụ n'owu my second in command ọ bụ na ya nọ kịta anyị wee na-asị unu oche dịkwa igwe n'ịga n'iru n'ife anyị bịara tata ama ọkwụchetala ajụjụ anyị si na nga anyị abịago ụlọ ọbụla ga-ebugodo ụzọ maka na ọ nwere ajụjụ ndị nke agalị maka ya n'ụlọ ọsọ na ọ ga-ajụ ma anyị Igwe ajụjụ m ka kwa nkụ kama na ama m na mazacha ajụjụ m niile ịjụ ma nke inwe na-ajụ asị m ka njụọ kedu omenala ndị akwa eze na-emekarịcha ọ ga-abụ emewe otu a ọdọkọ ndị mmadụ n'obodo dị iche iche ha sị ka ha bịa mara ihe akwa eze na-eme n'ụbọchị nke taa ọ dị mma nnọọ ajụjụ na-amaka iwe sọgasị m ga-eji sa asụjụ aja anya ọfụma bụ na di na nwunye bịa di na nwunye si na ABS wee bịa ịma na obodo ọbụla na-asụ n'olu agwa akwara ọbụla ofu akwa eze mụrụ omenala anyị na-eme nke izizi bụ na anyị na-eme oriri ji a na-akpọ veji ọkụ veji ọkụ a bụ ikpokọta ife gbasara owuwe ihe ubi ikele Chineke maka ya na Chineke emekala anyị na-arụ oge afọ ụmụafọ akwa eze niile na-anata maka ya nke na-abịa n'iru kịta n'Ọgọst anyị ga-emekwa ya ụmụafọ akwa eze na-anatasịa anyị igwe eburu ụzọ lie ji gwa obodo na fa ebido iri ji na igwe erigo ji ụbọchị nke bụ ọnya obodo niile erie oge afọ ka a na-eme na ebe a bụ akwa eze de anwa ndị niile mụrụ egwu na-ebupụta egwu fa mmụọ niile dị iche iche nnukwu mmụọ dị iche iche ga-apụta obodo anyị niile ma ndị nọ anyị nso ma obodo anyị ma ụmụaka anyị niile ga-anọ enwe aṅụrị n'afọ Chineke maka na o mere anyị mma na-arụ ahụ omenala nke ọzọkwa anyị na-eme bụ mass return oge eji eme gbugbo ụzọ kwuo onye ọbụla bụ nwa afọ mee ọnọdụ ụlọ ma ndị nọcha na Amerịka ma Britain ma obodo dị iche iche na-anata anyị agbakọ nwekwa aṅụrị kelee Chineke n'ihe ọma o mere n'otu natara ụmụaka anyị na anyị ncha niile nọkọkwa fụ masịrị ọtọ nke arụ afọ onye ọbụla dịka ndị toro ọgbọ ga-aba n'ọgbọ ụbọchị ahụ ka a ga-enyefe nkwado na fe etogo ọgbọ ọ bụrụ na ọ bụrụ ya kwa ndị eji gredi ndị ọzọ
ga-esi nri bupụta ụbọchị ahụ libe ka ọ gụrụ gị ndị France dị iche iche nọ n'obodo ọzọ ga-abata Akwaeze ụbọchị ahụ ọkwa nnukwu emume ka ọ na-abụ n'obodo a. Kemgbe eji eme mass return? Anyị na-eme kwa arọ ise ọbụla 2020 kịta a ga-emekwa ya ọnwa na-eme ya ọ na Disemba Disemba kpọmkwem ka ọ na-abụ. Igwe onye amasịkwana mgbe ịkpọ mass return anyị ndị be anyị wee ghọta ihe gbakọ nzukọ titigbogbo Akwaeze niile natawa Akwaeze niile natawanụ na ndị Akwaeze ga-enwe aṅụrị na nchekwa Chineke echekwala anyị maka ibe dị n'ime anụ bụ na o nwere ndị anụrụ na-ara afọ kpọrọ ya pụọ ọ na-anatazi oturu ụmụaka nata onye mana ofe obi aṅụrị ka ọ bụ ndị ga-abanye inyo ndị abanye inyo ndị amaburo amarụfa ndị amara na nwere nne ochie ma ọ nna ochie ejena fụ nne ochie ọma na onwere ebe o si ma na onwere ebe nne esi ọ ife anyị na-emekarịcha oge ahụ. Ọ dị mma igwe adalụ maka ya bụ ajụjụ bụ nke ịzara ọkwa mụkwara ajụjụ ga-echetara gị ka na-eche igwe ajụjụ m ọzọ wụrụ ịma ntinyere mgbe ochie na nkịta a ga-enwego ọtụtụ ọrụ mmepe dị iche iche na-aga n'ihu na nke emegoro eme n'obodo dị iche iche ọkachasị obodo abụọ Akwaeze. So keki ga-esi kwuo maka ọrụ mmepe ndị ama maka ama o doro anya na nwe 20 million naira project gọvanọ Willie Obianọ na ndị obodo ọbụla na Anambra steeti ọnwekwa nke nyere ndị Akwaeze. Ife mmachi igwe na nwoke afọ bụ gọsent bụ Willie Obianọ ife o ji bụ gọsent bụ na ife a bụ o mere bụ grassroot n'obodo niile. O nyere anyị nke izizi spidi ka Akwaeze ji elu nkeba onye gwa anyị nke ịbụọ anyị arụchago tinye nke ịtọlị and ife niile anyị lụrụ na be anyị na etu anyị si wee lụ ya onye ọbụla nabatara ya maka na nke izizi bụ na etu esi eme ada enye igwe ego ada enye obodo ego nọọ indigenous contractor ka a ga-enye ya itinye akwụkwọ tinye akwụkwọ onye win enye gị anwa ife ịlụrụ gọọmenti abịa na-enenye ya ihe lụọ ọfụma enyekwa ya ego ịlụghị ọfụma esizi ego gị nya na nke anyị bụ na-alụgidoro ya ọ bụ na ọ bụrụ Willie mmadụ abụchi Obianọ executive gọvanọ anyị aka enwe iloshon aka eyuzugo ebe 5 billion wee rụ maka iloshon ahụ ebidogo immediately 20 million abịa ebe a ka anyị si bido wee rụwa wee nwee ike ime ka erosion a gara ịga n'ihu. Even second one na-ewetakwa ọkwa okwu erosion ahụ ka etinyere ya so n'ife na-eji esi na ọgọsен gọvanọ ka ọ bụ na oge ka ga-asị na ọma etu ife ọ ga-eme obodo niile ekete oke na gọọmenti. O nwere obodo beso na ndị amara ndị na-azọ nso ka e wetara ihe ọnwa ụfọdụ PG asị na ọnyịnya ka ọ dị n'aka igwe asị na ọnyịnya ka ọ dị n'aka a na-azọ mere na ụfọdụ alụcha izizi mana Akwaeze ọdụrụ otu ọnwa ọdụrụ m n'aka ọdụrụ PG n'aka karịa ma ife ọjị dị n'aka bụ na anyị ga-eje na-enene na ọlụ a na-alụkwu ya PG a na-enene na ọlụ afọ a na-alụkwu ya so na Akwaeze ji nkefarụ anyị etinye nke ịtọ ahụ anyị tinye bụ afịa ka anyị na-agba ekwu enwe ike ije rụ n'obodo anyị bụ Akwaeze so na 20 million naira ahụ anyị ketere ya mana ibe anyị na-ayọ our executive governor bụ o nwere ụzọ dị anyị mkpa nnukwu anyị chọrọ ka o lebara anyị anya bụ ndị Akwaeze maka na abịa n'ihe gbasara vootu niile atụrụ Akwaeze na sinsi Anambra steeti ji wee bido anyị aka apụrụ from gọọmenti in power anyị na fapụ steeti
na-eme ife niile a ga-eme fụ na ọlụfa na-aga ọfụma. Igwe m na-arụrụ m ga-ejezi ka iwefu ndị ịgwala ndị akọwara anyị maka obodo unu bụ Akwaeze. Ọ dị mma nnọọ nụrụ nne anyị ncha ga-ebinikwu n'ụlọ ka anyị ntrodozo n'akafa. Onye bụ Akwaeze? Eze ndebe Akwaeze. Igwe ọlọrụ ndị iche daalụ. Igwe daalụ maka akụkọ ịkọrọ anyị na ajụjụ ndị nke anyị jiri gị. Ihe oge ya ruru kịta bụ ịgwa anyị maka Akwaeze. Anyị chọrọ ime otu ya bụ obodo abụọ Akwaeze si wee malite maka obodo ọbụla nwe otu ha si wee malite. Nnọọ na ụmụnne m. Daalụ. Akwa were banye na Akwaeze bidoro oge Eri bịara n'ọma mbala. Eri bịara n'ọma mbala na Agụleri. Ebe ahụ ka Igbo bidoro, ụmụ ya gbasasịrị jee ebe dị iche a na-akpọ ya the nomadic period. Ebe onye jetere ọ dị ya mma ọ nọtue obiri. Mmadụ na-abụọ bịara akụkụ ebe a Nebo na Okotu kwurịta onwe ha n'akụkụ ebe a niile bụ ọfịa asụrụ asụ, ebe niile bụ ọfịa bifo, and osisi na-epu ebe a oge a bụ inyi dugide wee rukwa adịzi nnukwu osisi ya na etu anaghị afụsọ kashu si inyi bụ ihe na-adị na ya osisi inyi. Osisi ahụ a na-akpọ inyi agba ọkụ. Kedu ife inyi agba ọkụ ahụ pụtara? Osisi ka ọ bụ very strong wood Afọ osisi. and all the medicinal too. So asụcha ya vabile ebe a bigatazie ịgbago ife na-adị na mmadụ na ibie bile nwanne na nwanne bụrụ nwanne anụ nwaanyị ekesasịba onye ọbụla nweta nke Okotu mụta nwa, Nebo mụta nwa, eke ha na agụụ na ofu ahụ jikọtaziri nwa nke ụmụ ha niile ji emekọrịta bụ agụ inyi. Ewee na-elote inyi n'ihi osisi niile asụrụ wee biri, ewee na-akpọ ya agụ inyi. Ndị nke Nebo ka na nwoke, ka ndị nke Okotu ka na nwoke. Eze Nebo nya Nebo mụtara nwoke na abụọ, mana Okotu mụzuru 10 na ụmụ. So eke ha agụ nwoke na abụọ Nebo mụtara bụ Enenisi nke bidoro Nneni, ofu nne ji Akwaeze na Nneni wee mụta nke a na-akpọ Akwa. N'ebe a Nebo mụtara Akwa mụta Enenisi wee fụọ na-aga Akwa biri n'Obi. Ife na-aga onwe ọtụtụ obodo ndị na-azagazi Akwa ka akwụkwọ gbara ede leta postue onye wara akwa ọzọ bụzighị akwa nke onye ọ chọrọ ka ọ na-eje onye nwe nso ndị obodo n'oge ahụ were nọkwuo wee sị ka ha kewapụta onwe ha na Akwa jeneral were kwazie afa nna ha Nebo wee sị na abụ Akwaeze Nebo nye akwa nke ndị be Nebo. Onye ya ka o ji wee na-azazi Akwaeze leta wee na-anata ọ dị ejezi obodo ọzọ. Etu ọbịa fodo na Anambra steeti enwe anyị ọcha leta eposutu ana ọcha na eji anyị ọcha. Ọbịa bụ I&A bụ ihe mere ineke niile ndị amaghị edo ode anyị ọcha ọbịara ana ọcha ode ana ọcha ụfọdụ enweghị ya anyị ọcha dị na bendel. So Akwaeze webiri obodo dịrị onwe ha. Akụkọ abagogo m ntị. Nke a kọwara na ofu osisi anakwa na emebe ọrịa.
amara m nwere ajụjụ ọzọ ị ga-ajụ maka na igwe ụlọ n'omume ịmana dịka nsi wee kpọtala ụlọ na ekwu m na anyị ga-agbazu ebe niile dị na Akwaeze ka anyị wee fụ ibe ndị ọzọ nji wee kwụrụ akọgụla anyị akọ maka Akwaeze ọ bagokwa anyị ntị ọ maka ebe unu gara akpọrọ unu jee ebe ọ bụla unu fụla na unu like tụọ n'aka nke na Oriakụ achọwazi asụcha wee mma like usef ka anyị kọọrọ ugbo nke ọnya bụ nke dị nsogbu adịghị unu chọọ ya nkịta nke echi nye unu ya n'alụnụ ije unu bịara amaka afia Akwaeze ife a na-ekpe bụ afọ market dị na Akwaeze. All these lock-up shops do individuals here, and the open spaces here the towns concerned ụmụ nwanyị ji azụ afịa mbọsị afọ ebe a niile na-eju eju nke ọ na ụmụ shops ndị a bụ ndị a na-akwụ ụgwọ. This open space enweghị ụgwọ a na-akwụ na ya n'obodo lụrụ ya nọ ịbata igoro ife ịchọrọ a na-akpọ ife in sections etu ebe a o nwere ife a na-ele na line o nwere ife a na-ele na nkele etu a ka ọ dị garube ebe niile. Ọ bụ mmiri mere na afịa ilulo ndị a ji were gba otherwise na o nwere onye na-arụcha afịa mana ebe akụkụ ebe a na-enye ọrụfụ ilulo etochite mana ime ebe a ọkpa na azụ ilulo adịghị etinye eto o si eto na ndị ebe ya na kwụ na ọ bụrụ ha oge ji ya na-akpọba ji ọfụ ime afọ ilulo ndị a n'akụkụ ndị ọ dị mma nna nke ekwensị wee na-eme wee na-akwagote adịmọcha maka na ịma na ebe a na-ele ibe na o nwere ndị a na-akwụ ụgwọ na-aza ebe a o nwere ndị a na-akwụ ụgwọ obodo na-akwụ ụgwọ na-edobe ebe ọcha afọ ji ebe azụkwa afọ eji mgbede mbọsị oyi ekpocheche ebe a niile. Ihe o ji dịka anyị asị na obodo iyi bụ na ụnyaahụ a na-azụchara afịa azụcha tupu afụkwazie ọzọ a ga-azakasị ebe a kpochasị ebe anyị na ọdụkwa ọcha enwetago ya mere o ji wee dịka anyị ga-abịa ka jekwuo ebe ndị ọzọ dị iche. $20 million program nke a bụ nke izizi agba nke izizi ebe nwa bụ ebe onye ma ọrụ bidoro unu na-efu anya unu afụ na site n'ebe enunwa gbagobe ebe elufu dịka ugwu ya na mmiri na-ezo mana Igbo Ukwu ọrụ eri Mgbuwa village fancha na esi ebe a wee speed na-agbadata ebe atazi ebe enunwa ehurupụta na-emebisi ụzọ ebe a ụlọ ụzọ ebe a na-achọ ewe maka ka mebisi ebe ncha. Chineke mee ebele gọvanọ anyị bụrụ onye na-agba mkpu mgbe a kpọrọ ya anyị bụrụ gbaje mgbe a sara anyị enye obodo ọbụla 20 million ka e were mọ Stefana anyị echekicha n'ihe kacha anyị mkpa ọ bụ nọọ etu esi wee chek dis erosion bụ ihe kacha anyị mkpa anyị wee cheke na-enye awụ the contract ka awụala anyị gota a na-eche mmiri gbatazie kama imebisiri ụzọ ọ bazie na gota nke arụrụ arụ ọnya bụ ihe ji wee rụba nke a wee nwa gote a na-asị n'ebe a wee gbagoruo n'akụkụ ebe anyị na-adazi elu nwere boundary etu a ka anyị si wee rụ nke a the first one rukwa the second one rụkwara ụzọ ọzọkwa anyị chekwara the same erosion ọnya bụ ihe bụ so first and second kezikwenụ ka nna anyị kezikwenụ ka nsi wee na-edebe anya mmiri ọcha maka na ị na-ebe anya fụ na o nwere ebe ndị dị na mmiri tinyekwuru ma ọ na-aga biko unu na-efu anya na-achọpụta na mmiri zoro
nwanne nya ife pụtara ebe a bụ mmiri ya nakịta ekwu ọ na-abịa ogwere speed bere aja na-awụnye n'ime ya ekpochakwa ya tata ịbịakwa nwanne echi mmiri zokwa ihe akwa aja ọzọkwa ọ ma ndị be anyị na-agba mbọ na-ekpocha ọ ikuku ekulu afịa kwụtabụ ọtọ ọdasị ya etu ọdụfe ka ya sị na ebe nwa anyị nọkịta bụ ebe ebidoro ọrụ projekti nke agba abụọ 20 million naira gọvanọ wetara ọ si obodo wee rụọ ife dịba mkpa wee bụrụ na ebe kacha anyị mkpa na nnukwu ide na-esi mgbago ugwu ebe a na-abịa mgbago ebe a wee na-achọ ịkwatu na ụlọ ụka ma ebe a niile ebe a moto adịghị aga mara ụkwụ onye afịa arụ anyị wee buru ego a wee sịta ifuru ebe a wee rụrụ cheki ego dị ya n'ụlọ ka eji wagote a wakwa nke a dị ebe a wara esi ebe a wee buru chanelzie ya wee pụọ mgbada maka na ebe a niile mgbada wee bazie na main covert gọọmenti ụlọ ebe kekota osizi ebe a wee busasịa ya mmiri ọ ya bụ na ụlọ ndị a pasif ya bụ na mmiri ka esi wee rukwa ma covert nke wee rukwa ụta gbadaba ebe a ka eji ya ego ya bụ na mmiri a na-aza enye nsogbu ọzọ ọbịa n'otu onye ọgwụ arụrụ ya na-agazi ọ ya bụ na moto na-agazi ebe a kịta ụlọ ndị a dịkwuzie sefu maka na ebe ọka nwekwula ebe ọzọ ị ga-egosi anyị nwe ebe ndị ọzọ anyị achọ ije n'ebe a mmiri si wee gbaa n'ụzọ na ndịda ọ mgbada ofu ogologo ụzọ ahụ anyị sizie ebe a gbadazie egosi unu ebe afọ nna anyị o nwere mgbe oge na-agwa anyị okwu wesị anyị na mmiri gbara ọsọ nwe ebe mmiri gbara ọsọ ga-eduzi anyị ọ ibe nwa bụ ka mmiri nwa gbara ọsọ ka ọ kanala anyị akụkọ ka anya bụ ihe si eme ebe nwa ka a na-akpọ na ojirike arụsị mmiri ọya bụ ihe a so mmiri ahụ bịa dọrọ ebe a according to ndị ochie na mmiri abụrụ n'iru anyị ka o mere according to ndị ochie va na mmiri a nọkọtara ikezi dịka ụdị unu a na-adịghị ife niile ma unu dị ebe ọ na-adịghị maka mmiri ji na-etoso na-enwekọ fa n'anya bụ na mmiri a ji emekpafa arụ mfa mụ ihe eji achụ mmiri na ije na-asị nje echu ọha mmiri amagha nka nsi dị achụ anọkọfa were ihe eji achụ mmiri chụọ ya mmiri a rupụ were o nwere ụzọ o siri gagasị jegide ebe o jedebere bụ na Nneni ilu ofu na Nneni iruo n'ebe Tony Masị lụrụ ndị SARS gbara gawa ntịntị efu ya bụ mmiri isoli baba n'ime o nwere sekshọn ebe nye bụ mmiri na-adọ n'ime a na-akpọ ebe ahụ anya afọ akwa bikos na-esiri ebe a chụ ya ndị be anyị na-echu ọnọdụ n'ebe ahụ ijebe iruo ije churu mmiri na saịdị nke Nneni but ije ebe ahụ that spot ebe orie gị mana ihe unu ji chụọ ya bụ maka na unu enweghị ebe ọ ya nọ nwaanyị bụ na obodo a enwere sufficient land eji ahafuru mmiri ka o kere m ọ dị mma nna anyị daalụ maka anya bụ akụkọ ịkọrọ anyị anyị ga-esizi ebe a wee chọrọ ụzọ ụna ọ bịala ije nwụna unu mere ọfụma etu ọnụ si wee bịa akwa eze efu ka akwa eze dị unu na-arụkwa na-aka ọrụ ndị sitere unu akwa eze bụ obodo udo na ife anyị na-atụ anya na gọọmenti bụ ha nye aka na-ewetara anyị development okeke elu anyị anyị nwa na nwa anyị na-agbakwa mbọ na-akwado gọọmenti na-achị maka na ha na-achị ọfụma so na anyị kenesịrị nabazikwa ije ọma nọ ndị banye na-afụgonu ka nke taa si wee gaa na na-ekwu
Hey, dalun kunsi so era no bosinke tata. Nanya bụ ihe mmemme Ọgamda nke na-abịa gị n'ụlọ mgbasa ozi ABS Channel 24. Ya na 113 na Star Times na 29 na Metro Digital. Chetakwa na nka bụ onye nke gị Onyekachukwu Ugochukwu. Ibu onye nke ha. Aka mbụ onye nke gị Onyekachukwu Ugochukwu. Abụ m Ifunanya Okoko, ọ ya dị n'izu ụka ọzọ anyị ewetakwara ụlọ ọmalịcha obodo ọzọ tọkwara ụtọ ka obodo Akwaeze. Ngwa ka ọ dịzienụ. Ka ọ dị ndalụ.